Cha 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 cha, Igbo kwenu! Cha cha cha, Biafra kwenu! Cha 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 cha, Igbo bụ Igbo kwenu! Ekele m ndị Igbo, kelee Biafra, kelee ndị Naijiria bi niile bi South Africa. Ife m na-ekwu bụ ife na-eme n'ala Igbo na South East. Afa m bụ His Royal Majesty Eze ndị Igbo South Africa, His Royal Majesty Eze ndị Igbo South Africa, aka ji ọfọ ndị Igbo niile na South Africa, obi of obi ndị eze, eze ndị eze, obi gidigbam gidigbam, anụ eyi agụ, arụsị bụ ọtọ eje ụka, arụsị na-ekuru agụ nwa, arụsị ndị Igbo na South Africa, oke mmụọ a na-achụrụ àjà, oke mmụọ na-achụ àjà, oke mmụọ chụọ àjà, ndị mmụọ ọ nara àjà, Chukwu bi n'igwe, Chukwu abịa ma ọ nara àjà. Onye si na ọ eziokwu ogbuo m, ọ ga-egbu onwe, maka na mụ onwe m abụghị eze ndị certificate n'ala Igbo na Eastern Region. Ndị a enyere certificate, governors ọ na-akpagharị ha ka ihe a, because ha ekwu eziokwu, anara ha certificate ha, a na-emezi ha ihe sọrọ ha nụ. Ha enweghị ike ikwu eziokwu. Nkwụzi eziokwu, bịa chere m. Nkwụzi eziokwu, bịa gbuo m. Ebi m na South Africa, mana anọkwa m na Anambra Steeti ugbu a. Na Anambra Steeti ka m nọ be nna m na-ewetara unu okwu a, wee na-asị ọbịara egbu mgbuo onwe na-eke na oye na afọ na nkwọ. Ọ bịara egbu ndị Eastern Security gbuo onwe na oke na oye na afọ na nkwọ. Ọ bịara egbu ndị Igbo, ọ bịara eme ka agaghị enwe onye ọbụla na-arụ saboteur eje achọrọ ka e nwee Biafra independent. Ya were ala zere mmiri, ọnwụ ike gbuo ya, ya na ezinụlọ ekpochapụkwa ha, ma dị ndụ ka nka. Kedu ihe anyị mere unu binie? Unu mara a na-eche iti ndị Igbo, enweghị ihe a na-emefọ ndị Igbo. Ka a ga-esi nwee otu harbour wharf, ka m na-ekwu harbour wharf n'oli Lagos, ebe ocean gbara Naijiria niile gburugburu, mmiri gbara Eastern Region gburugburu. Anyị nwere mmanụ. Ọ bụ eziokwu na Obianọ na ndị otu ya na-eji amị mmanụ ndị Igbo ụdị ndị China n'oshi. Governor Okezie Ikpeazụ a, Hope Uzodimma ha, ndị governor number 4 bụrụzie number 1. Ihere mee ndị governor Eastern Region. Governor David Dave Umahi, ihere mekere. Kedu ihe ị na-asụrụ in tongues? Kwuo eziokwu. Ka ihe unu ji ọbara ndị mmadụ ama m ọkọt unu nọ na Nwike onye so ọkwụsị ịbụ onye Bini. Ee, ala nna ahụ ejighị anabata gị. Ụbọchị ị ga-anwụ, ihere ga-abụ oke gị na ezinụlọ gị. Fọgụ nwee isiri ịbụghị onye Igbo, ihere bụrụ nke gị. Ụmụ Adolf Hitlers, governors and 419 naanị mmachakwa agba ma mgbe unu na-abịa South Africa egwu 419, all of you. This is why ama m Imo ọ ga-enwekwa ezigbo governor tiri year to year, tiri ụwa to ụwa ọgwụ, because ọ ndị na-arụ ọrụ ndị wayo juru na n'Imo Steeti, na ewerezie ndị gụrụ akwụkwọ, professors mmanya ha na-eme, ha wepụ ha, werezie ndị ochi tikọị n'ọchịchị, ha jide Imo Steeti na-aghasasị. Governor Obianọ agbawakwuo n'erutu ha, onwe ihe ọ na-arụ, ọṅụcha aka aka ọ na-ekwugheri. Onye eze ọbụla kwuo okwu, ọ nara ya certificate ya. Abụghị m eze certificate, onweghị onye ga-anarakwudu mgburugburu eze certificate na Igbo. Bịa nara nye nwụọ ọnụ dide. Ị na-echeta ịnara certificate, isoro nna nna anyị ha laa mmụọ. Ee, eji m ọdịnala aga, ezuru m ka eme omenala Igbo so m eje, ala Igbo so m eje, ala Biafra so m eje. Kedu ka governor anyị ga-esi nọ na na-egbuchasị ndị Igbo? Ndị unu na-achị ka a na-egbuchasị, Fulani herdsmen, bandit. N'elu ka esi gbuo president ndị Chad, gbukwa nwa ya. Ọhịa unu chọrọ ka ihe unu na-agbara na gburugburu unu ejighị ekwu. Kwuo na eziokwu ka o wee dụrụ ka ndụ unu wee tee aka, maka na ihe ọ bụla i mere ga-eche gị, che ụmụ ụmụ gị, che gị. Ego a ị gaghị eri eri nwụrụ. Abakari oriri eri were nwụrụ. Buhari. Ejighazi arụ. O nwere nsogbu na brain. O jighazi arụ. Ndị cabals nọrọ ebe ahụ na-eme ihe sọrọ ha, na-egbuchasị ndị mmadụ. Ndị army na polisi were egbe enye ndị Fulani herdsmen, si na ha echegharịana. A na-asị bandit, a na-asị terrorist, sorry. Ha ewere egbe baa n'ala Igbo, jee na Abakaliki, jee n'Imo, na-egbuchasị ndị mmadụ. Lee ka Governor Obianọ, Hope Ụzọdịmma, si wee mee invite Boko Haram, Fulani herdsmen, bụ ndị army, maka na ndị army na-arụ ana ha abata n'ala Igbo, na-egbuchasị ndị be anyị, na-emebiri anyị ala dị nsọ. Anaba anyị tigbobe unu, ndị mmụọ ga-atọ n'udo, bụrụ unknown security, na-egbukpu udo unu na-anwụcha isi ya. Agaghị enwe nwe onwe mgbe eze ndị Igbo na South Africa na-ekwu na ama enwe ihe a na-akpọ road block. Ebe ọ bụla afọ road block n'ala Igbo, sụmụnye ya ọkụ, sụmụnye police station ọkụ, sụmụnye road block ọkụ, gbuo ndị army aha na ndị polisi ahụ, nakọrọ ha egbe na ha emene mpụ. N'ezie, ochi ha na-ezu, ndị army na polisi were egbe nyezie ha, bụzi igbu ndị Boko Haram na Sambisa ha forest. Ha eburuzie ndị Igbo ka ha ji amụ ike. Otu unu mebere anyị ihe, unu eche na otu o si dịbụ na civil war oge nke Ojukwu ka ọ dị na unu ama eme n'izikwa ihe dị n'ime anyị. Nwa ndị nọ na South Africa ga-abata. Unu mụkwuru South Africa ihe anyị pụrụ ime. Anyị dị mgbe agba agba, anyị ga-abata mee unu afụ n'anya. Ndị Fulani herdsmen, chere na anyị na-abịa. Ndị army niile nọ na mba ụwa ga-abata na Biafra land. Unu, anyị ga-achụ udo unu, chụkpuo unu desert. Unu eje nwụchasịa na desert. Ndị governor ala Igbo, Eastern leaders, ma ndị ọha na eze a na-akpọ George Obi ọzọ, chegharịanụ. Oge ọbụla Eastern Security, IPOB, ụnụ akpụrụ ha n'ọnụ ke ndị ga-ewetara unu Biafra. Ndị Oduduwa mee nke ha peacefully, unu a na-edebe ahụ na a na-erespect unu. Na iberibe ahụ unu dara, enweghị eze ga-ekwu eziokwu. Ndị na-anụ uwe ịgwụ ọgwụ, igbuchasị, ime useless rituals, jiri ọbara ndị ụmụ mmadụ, ee, ụmụ nke gị ọ dịrị. Ana m enye iwu tata, governor niile kpọta ụmụ ha ka ha bịa rụba army na polisi, chebe kpụrụ security. Ndị governor, Eastern governors niile formụrụ Ebube Atụrụ, ka ọwa Ebube Egwu, ka ọwa Ebube Ọkụkọ, ka ọwa Ebube Ọchịcha, ka ọwa Ebube Mgbere, kpọọ na ụmụ unu ka ha buru ụzọ war front. Etu esi eme Idris buru ụzọ na jebe agha na ihe a before egbuo ya na Chad. Otu akụrụ kwesịrị iburu ụzọ maka ndụ ndụdụ unu ụsọ negoro Tinubu. Ndị unu na-asupport ga-achị anyị. Anyị achọghọzi Naijiria. Ihe anyị chọrọ bụ Biafra. Anyị chọrọ inwere onwe anyị. Ndị Igbo, anyị chọrọ inwere onwe anyị. Onye Igbo ọbụla, eze ọbụla, governor ọbụla anaghị asupport Biafra, IPOB na Nnamdị Kanụ, werekwa na zere mmiri ya dịkwara gị mma na Eke na Oye na Afọ na Nkwọ. Nkwọ ọnwụ ike gị na ezinụlọ kpochapụkwa. Unu ga-ata udo afụfụ akarịa oghere ka m na-ese ndịrị unu. Ụchụ ụbịam ga-eso udo unu. Unu anwụcha isi ya. Anyị ga-enwe Biafra, chụpụ unu, maka unu bụ ife ejuna, unu bụ saboteurs, Pharisees. Unu loveụrụ ego na atụrụ anụmanụ karịa mmadụ Igbo gị. Makwa iwe onye Igbo, igbu onye Igbo, a na-asọ ya nsọ. Onye Israel igbu onye Israel, otu ka ọ dị n'ala Igbo. Mana ndị eze ama ekwu, because ihe ha ji certificate igwe, ndị certificate. Mụ ha abụghị eze certificate. Ihe mbụbo omenyere, ihe mbụbo natara mmụọ ozi, oke mmụọ, arụsị na nnukwute arụsị. Unu uche na arụsị adịghị ike. Ngwa, ha bata n'ala be nna nka m, aṅụ na ihe a gbuchasịa ha ebe unu ofiriri na ihe a unu ma ife ọmụ bụ eze ndị Igbo South Africa, eze na-achị ndị Igbo niile na ndị Naijiria niile. Ka m gwazie gị, ihe niile mụmụ formụrụ ya n'obodo a soro na-achị. Unu chọọ udo, enwe udo. Unu achọghị udo, ma akwụkwọ maka unu bịa na-egbuso ndị Igbo si na Buhari na-achị ọchịchị. Ọchịchị ahụ rikwe isi unu, ụmụ unu tikwa isi ha na ya. Chegharịanụ ka ọ dịrị unu mma. David Umahi, chegharịa, egbuchazina ndị Abakaliki. Ikwu na ọ abụghị ndị Fulani herdsmen na-egbu ha. Why iji achụ ha ka ị wee wụ president? Ịma wụ president? I curse you today. You can never be president, you can never be deputy president. Jee dee n'okwu ka m na-acurse, ka arụsị niile dị n'Ebonyi na-acurse gị. Ndị mmụọ oru mmụọ, nnu mmụọ nọ n'Ebonyi na-acurse gị. David Umahi, you can never be governor. Wike, you can never be deputy president. I mean. Umahi, David Umahi, you can never be president of Nigeria. You can never be deputy president of Nigeria. I curse you today. Wike, I curse you today, Rivers State Governor. You can never be deputy governor of Nigeria. And you can never be president of Nigeria. I curse you with the oru mmụọ nnu mmụọ dị na Rivers State. Oru mmụọ nnu mmụọ nọ na Biafra land. I use it to curse you today. All two of you can never smell the seat of vice president of Nigeria or even president of Nigeria. You can never work for you people. This is your end. After your governorship, go home and face farm and Fulani herdsmen. Ọbara ndị unu gburu eghị ekwu ka unu chịa ọchịchị, maka unu ga-egbuchasị ndị Naijiria. Abụọ na m ụnụ ọnụ, akọsụ ọnụ m ụnụ. Ana m abụ ụnụ ọnụ na Eke, na-abụ ụnụ ọnụ n'Oye, na-abụ ụnụ ọnụ na Afọ, na-abụ ụnụ ọnụ na Nkwọ. Ihe ụbụba agaghị abụnata deputy president of Nigeria, president of Nigeria, tiri generation to generation come. Eh? E nwere ndị mma ife ga-abụ ga-achị ọchịchị, ọ bụghị ọnụ nwa unu na-aghasasịrị anyị ana Igbo. Si na ana Igbo rikwe isi unu n'ịbụ deputy president na president of Nigeria. Eh? Ọha na eze ndị Igbo, chegharịanụ, maka na e ga-ebido bụbazie ụlọ ọnụ one by one, maka na mụ abụkwa eze ji certificate, anaghị enye m certificate. Ihe njiwe ọfọ, ọfọ na ogu, ihe njiwe ọfọ. Ị na-eme anyị, ị ga-afụ na arụsị ka gị na ya na-ekwu okwu. Arụsị nke m abụghị ihe a. Ee, ọ ndụ mmụọ ka gị na aka nsi ala ndị mmụọ wee bata wee na-enye ezighị ezi a. Ee, ee, ke nke bụ na anyị nọrọ mmụọ mmụọ, anyị nọrọ mmadụ mmadụ, anyị na-esi mmụọ mmụọ. Unu na-egbuchasị ụmụ mmadụ. Nwaanyị tụọ ime, dị ime 9 months, mmụọ ya, unu egbuo ya. Unu emegidere ire mmadụ ma ịtọ mmadụ. Onwe ihe a na-eme n'ala Igbo because of unu were mineral resources anyị binye ndị Fulani herdsmen, ndị Awụsa abụkọrọ Fulani ihe anyị. Unu ha join ya na kpọrọ ndị China na-ebukọ mmanụ dị n'ala Igbo na agbaru na-ereribe n'ebe dị iche iche. Unu bụ ndị ochi, ndị ochi. All of you are criminals. Efulefunanism or hooliganism, idiotism, iberiberism. All of you are iberiberism, idiotism, efulefunanism, anohiarism, cultism. All of you, cultism are ruling all of you. Monsters. Supremacy will never save you. Amok Ogboni will never save all of you. You shall die. Ana m asị, otu ọrụ si egbuchasị ndị Igbo ka unu ga-esi wee, generation unu ga-esi wee wipe n'ala Igbo. Ọ ga-adị otu ahụ. Ise, ise, ise. Wee na-asị Chukwu Okike Abịa ma agọzie m Nnamdị Kanụ ebe ọbụla ọ nọ n'ugbu a, nọnyere ya, chebe ya, gbaa ya ume. Mụ onwe mba eze Igbo na South Africa, eze ndị eze, obi of obi ndị eze, anụ iyi agụ, oke mmụọ, ee, ọ natara mmụọ ozi na-asị Nnamdị Kanụ, gị na family gị, chu unu ga-adị ndụ fụ Biafra. Unu ga-adị ndụ fụ Biafra. IPOB, unu ga-adị ndụ fụ Biafra. Biafra ga-adị, Biafra ga-adị. Anyị ga-enwe independent, anyị ga-enwe independent. Onye suru unu ama afọ Biafra n'iru unu, ha werekwa ala zere mmiri. Ọnwụ ike bụrụ oke ha, ọnwụ mere egwuru oke ha. Fulani herdsmen gbuchasịa ha. Onwe ihe na-emenụ, ndị Britain ga-ebido ịnụ onu unu, United Nations ga-ebido ịnụ onu unu, ee, ICC ga-ebido ịnụ onu unu. Ihere ga-abụ oke ndị Igbo leaders na-play politics with the life of their own people. Shame on them. Nnamdị Kanụ, ya dịrị unu mma. IPOB, Chukwu chebe unu. Unknown gunmen, Chukwu Okike Abịa ma chebe unu, kpuchibe unu n'ike. Arụsị ndị Igbo chebe unu. Unknown gunmen, ndị mmụọ na mmadụ chebe unu. Oru mmụọ, nnu mmụọ nọ n'ala Igbo chebe unknown gunmen, chebe ndị Eastern Security Network, chebe Nnamdị Kanụ, chebe ndị IPOB. Ọ ga-adịrị unu mma na Eke, na Oye, na Afọ, na Nkwọ. Nwoke ama egbu unu, nwaanyị ama egbute unu. Unu ga-egbuchasị ndị army, gbuchasịa ndị polisi, gbuchasịa ndị Fulani herdsmen. Ha ncha niile ga-anwụ n'iru unu. Unu azụ ahụ ụkwụ nie ha na nichasịa ha. Biafra ga-abịa. Agọzie m unu na Eke, agọzie m unu n'Oye, gọzie unu na Afọ, gọzie unu na Nkwọ. Wee na-asị nna nna anyị ha, n'afa nna nna ha na ndị ala, Chukwu Abịa, ise, ise, ise.